ụmụnne m na ụmụnna m ele ụtọ ọnụ ọrụ na ohwekwurechi ọnwa nnọọ nwaanyị o nwaanyị mba nnọọ ụmụnne m ka m gaa straight to the point ghara m igbu oge ọnụ. Ana m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon ya sị m nwaanyị mba nnọọ na m gwara akụkọ na ugbo towara ya ụmụnne na ụnụ were akụkọ ewee mụrụ akụ na-enwekwa ihe unu nwere ekwe n'ụlọ gbotowara ya gaa n'ihu sị m na di ya na ya abụọ kwụrụ taa ahụhụ ya na ya di ya kwụrụ taa ahụhụ ya na di ya matara onwe ha na nwata lụọkwa na nwata mụsha ụmụ ha na nwata ya na di ya rụtakwala n'ụlọ na vileji ezigbo ụlọ rụọ ya ụlọ a na-elele n'ọwụ ka ha rụga n'oji bekee ka steji a ka ha nọ ọnwụ agbaburu nara ya di ya wụsawara ya ụmụ atọ nọ ya ka anọ na-eme ya kpụrụ ya na ụmụ ya nụrụ ya na-azụ ha agbalị otu ike kwere ya mana ọ dịrịghị ya izi ya nụrụ nga na kama ya ga-anụrụ oji bekee aka na-akwa ya na ụdị ahụ o ji na-akwa ya ya kpọrọ ụmụ ya relocate ya back to village nọ na village ka ya nọ ya kụkọtakwanụ ya ga-etinye n'ụlọ onụntara ya na di ya nụga na oji bekee before ya nwụọ na ihe a na-erekwe na ọwụ azụ ya gaa na kodrum ya ebuo ha na cartons bịa na-amị ya isi ọkọta eburu ekwu ahịa ga-ere ya na-eji anya ukwu ere ọ na-agakwara na ya ahịa na-eme uvu na ya na-ebu azụ ha na cartons ya lọta ya were mgbede mbenwe ya bifo na-ewetala ka 11 pm abalị ọ gụọla mmanụ gọọ mmiri ya wega na buta wejuo ha na buta kantụ ya mara oge ole ya ga-ere burukwana isi ọkọtụ ya pụrụ pụọ ga-erewe nọọ biznes ya na-eme ọ na-agakwara na ya enwekwara na ote di eshi rụpụta ụlọ ha ahụ na vileji ya sị mba kama na ebele ọnụ ọsọ guest house ga-aja ọsọ dị lala ha n'iyi enweghị onye nwere ya na ame expect na ọ ga-abịa buru akpa na ịga elekwana ego eji enye onye ọrụ nri guest house onye na-agakwa akwa onye jinu ya sị mba ka erent ya that place out ya were tenant tiga ebe ahụ na-anara ya ego were na-asọpọtụ ụmụ ya gachijio back to school n'ọhịa na-enụnụ ka ya na-eme abịa nwezie nwunye di ya na ya bọrọ n'ezigbo mma ya na-akụsara ihe niile otu o shedịrị ya na-akụsara ya ruo otu ụbọchị nwunye di ya nọ na-agwa ya si ya sịdo tenant na ya etiri n'ụlọ ya n'ọwụdo ya na ya ebe elebi eshi mara ya gwa ese nụkwanụ na mmadụ chọrọ ụlọ bịa ya ele ya ọrụ mma ya etige enwere ka ya onwere boshi enwe eboshi ihe makwa ọnwa afọ gwa onye ya ego ụlọ ọ gwa ese na ya gara na shade ya ga-ezu ya ihe na ihe niile o kpọsara ebe a o regacha oke ọnụ mgbe ya na-asịla ka ya pụwa na ihe ka ọwa ahịa Kingsway obido gbawa ya ọnụ gwawa ya okwu otu na-adịghị mma ya gwawa enyi ya nwaanyị ahụ si na ọ ihe na-ahụ na biznes na enwe ihe nọ nga na ya hapụwa na ka ahụ na ọ ga-ala ọ hapụkwa nke ahụ aga mgbe ụfọdụ ya bịa notisie na ya akụcha azụ ya silekwa ihe ya ga-ere ya na-erepụtachazi ihe ya si ya ga-ere na nwatakịrị ya na ya nọ obere nwa ọ takwa na azụ ka onye ngere ngere ọhata azụ onye ọkwana ya ịtacha otu ogbe azụ ọ wụ obere nwa na-ekwupụrụ ya ọka n'ihi na ụmụ ya pụchala den tenant ya ụkọta ọ mapụla gawa biznes ya and ụlọ ha agbara ya fence na onye ọkwana ga-abịakwanụ ịbịa buru azụ ya na-aga eburucha okwuo ya nga ya ga-ama na yes akpala ya ka ọwa ọnya ya na-ahụta na ikekwe ya gọtagaghị ya ọ ya ereliteghị ya n'ihi na ya na-eji anya ukwu ere ahịa enweghị ya kpere ebute ahịa ya na-erekwa ọ na-agakwara ya na-eme uvuche o ruo otu ụbọchị ya gaa ahịa ukwu ka ya gara Chukwu na-emeri ya ebere ya hụ na azụ ha na-ebupụta ebe ahụ n'ihi na ebe ahụ nwere mmiri azụ ha na-ebupụta na ọ dịrị ya ọnụ ala ya chalazie that side ebe a ka ebugezi ihe wa azụ ya ebute ya ga-amịwa busha ihe na-eji amị azụ line ha ọp ya ga-amịga n'ifuru ndị nre ya abịa na-abịa gụrụ n'aka ya mịpụta ha ka gụrụ ga-eregharịwa na ọ biznes ya na-eme Chineke na jiri gọzie ekwenye ya denụ nwunye di ya nọ nwere nwa nwanne ya nwaanyị ya na ya abụọ nọ obere nwa a young girl mana ọ na-akpa nwa ha agwa ọjọọ ọkọwa nwa na ọ ga-akọga ma nwa ya ebe owu ndo na-ahapụ ya ọ ga-akọga nwatakịrị dotie ya nọ hakwa gị hụ nwa ahụ gị hụ na nwa ahụ enyeghị ezigbo nri
people anata munumunu so nwa ikele so onye nwa ke ya na no nwa nwanne ya nwaanyị na wow okwu anata ya munumunu okwu anata munumunu ọ chọghị ma ọkọ nwatakịrị ọ ga-akọga nwatakịrị adị ha gad dịka onye ara ya kpọketa ya otu ụbọchị si ya nne ya sị na ya na ya abụ agaghị awụ enyi ya hụ ihe ọ na-eme na-adịghị mma mechie ọnụ na ya na ya abụ agaghị awụ enyi ya nụ ebe ekwugo okwu ọjọọ gbasara ya hapụ ịbịa bịa correct ya ma ọ bụrụ na ihe ndị a na-ekwu nwere atom of truth nọ na ihe ha na-ekwu ọjọọ eso gịnị ya gwa esi biko na ọgwa ya eziokwu na nwa ya na-enọ n'ọwa ọbara ya ọ relative ya ọnwa nwanne ya nwaanyị tụrụ ọgwa ya sị na esi na ọnwa nwanne ya nwaanyị ka etoro ya nwanne ya nwaanyị ka etoro ya na ọwụ nwa ya ya jụọ eso gịnị ka o ji nwa ahụ ji ọ naghị eleji ya anya dịka ọbara mmadụ ọgwa esi eleghị ya mere ya gwa esi ihe mere wụ na nwa ahụ na-adị nkịrịka bịa ha na o kwesịrị ịnọ na skuul na ụmụ ka ya nọ skuul ọ wụrụzie nwa nwanne ya nwaanyị mgbe ọ naghị etilie skuul na o kwesịghị ịga kpọrọ nwaanyị n'ihi na nwa ga-eji ebe echi na obere nwere ụta future ya na-ala vishi ụmụaka ibe na-aga skuul ọ nụrụ n'ụlọ na-agba mmiri nụrụ n'ụlọ na-aga nwe ojii na ya ga-anụ skuul lọta ihe niile ọ ga-eme n'ọkọta ọ lọta skuul ọ ga-eme ọ gwawa ya sị na mgbe ya hụrụ na ego ya na plan itinye skuul next year ya gwa sị ya na nwa anọ na 3 years and na ojiji ike tinye skuul na ọ banye na ihe nwere dị na ụmụ ka ị gagacha skuul ọ bụrụzie nwa nwanne ya nwaanyị na-asụkwa na onye mechaa ya erie na ọ dịga nwa na skuul nwa agacha skuul na baya mba nwa ọ ga-anọ na memori ya ọ gaghị echefu na lekwe na ọ bụ anti ya n'ọzọ ya na o mere ihe ọkpa akụta ochi akpaga nwa ha agwa na ọ dịghị mma ma otu na ahụ arụ nwa ahụ eji nwene too much ka ọ hapụ ịda ọrịa ọ na-akọ ya ọkọkọ ọrụ ha mma enyi ya nwa agwawe si na kedu ihe mere na adịrịla ndị mmadụ gbawa ashịrị ya si ọwụ ha ashịrị na ke ndị mmadụ kwuru n'azị ya na ọwa ashịrị mana kele ugbo ya gwụga ya na ọwụ ha ashịrị na ihe enyi na-emere enyi na ebiko leruo anya ka ha gaa ihe niile ihe kwuru nwa ya kwụrụ racha enweghị otu o siri mee ka any move about it enweghị ihe o mere gbasara ya nwa a ka makpuru n'ụlọ nwa kpuge n'ụlọ ele na ihe ya ga-eme mgbe niile o jikere dọrọ ya bịa mgbe niile ọ bịa gbara ọkwa iri bịa n'ụlọ mgbe niile ọ bịakwute ntariko ọ nụcha mgbe ụfọdụ lawa enye ya azụ were lawa mgbe ya na-enwekwa na mọchị ya si ya ga-enye di ya ya gba ya nkịta ọ nụjuru ya lawa na ọ weta ya na ya bọchiri ọ ya ka ihe a niile meke na-eme ruo otu ụbọchị ya gaa ahịa bush ebe ya na ga-eburu azụ jiba hụ ewi rabbit ya hụ onye bụ egwuregwu ewi ya elege saa na ewi ke na ọ gbakwara agba ịnụkwa nuo ya zụrụ ya gwa nsị ngwa ha ṅa ya n'ọkụ mechachara na ya larụ ya mịawazi ha emekwene ya nye na ewi nọ ntara ga tụkwasị ya n'elu azụ ya ebe ya mega azụ lakpụrụ ruole mgbe ya na-eji abịa ele azụ ya hụzighị ewi nọ ntara ya elewe sị nụkwa onye kwana ga-abịa ngalugbo bịa buru anụ ewi ya ịnụkwa n'anya kedu onye ga-abịa ngalugbo ya bịa buru anụ ewi ya ji ọsọ emekwa nwa akpịrị ya eche otu ya ga-eshi ewuri eshi ofe ọha na ofe ede onye mega ihe kere onye ka oke obidokwara ele ha rụkwa na ole ngalugbo ya na ọwa obere nwa na ugbo ya na-erubeghị 10 years ga-ebu akpara ihe ha na ewi ọmara ya zụtara ma madam ya ga-eji eshiri ya na ya abụọ kpọ ị ga-eri kedu onye batara nwe onye ka ha na ha bịa ebe a ya conclude na ọwụ tenant ya mana because ya ejideghị ya sị na wawo echiche ju isi so ọ ga-awụrụ na ọwụ ya ka ọwụwụ ya gịnị ka ya na ya abụọ cheghị ya na-agbagharị n'uche ya bịa kọsara enyi ya nwaanyị n'ọnụnụ si elekere na ya ghọtaghị anụ ewi ya zụrụ na ahịa ime ọja bush market were lota bịa mee ike n'ọkụ ebe ya megazụ ya ka ya gawara mgbe ị gaga ebukpo ma azụ manụ maka mmiri rute wee hụwọ na anụ ewi nụ ntara ọ nọzi n'elu azụ ebe ya megazụ ya enwe onye ọzọ ya na ya abụọ bi na kama na ugbokogbu ụlọ ahụ niile nọ ya na tenant ya na obere nwa na-aga erichali otu ngwugwu fufu otu ngwugwu loiloe ọ gaghị erichali ya nwa onye ka ọ wee taa na ewu na nwa ha dị ụwa obere nwa ewuru onye ọzọ ya na ya abụọ bịa onye nwere ike ime ihe ke onye ha wụziri fensị kedu otu o siri bata geeti gushi enwe nnọọ ihe o were anụ ewi ahụ kpamegburu ya na ihe ke na ọ gbagachagharị ya na ya mana ụmụ ya jụọ tenant ya ma ọ hụrụ anụ ewi ya mere n'ọkụ nwunye di ya nọ agwawa ya sị
na ma akwa ya jụọla maka tenant ya ọkọ ihe ọ kọrọ na na-eshi ụta ha trust mmadụ na that lady o tiri n'ụlọ ewu ajọ mmadụ na that lady obido kọwa na enweghị onye ọzọ werera na ewi na all that lady na ya ga confront onye quit notice ya sị mba na kele na ọwụ mbọ na o repeat ihe onwe ya ya ga-ama ihe ya ga-eme na nwamba nza na ọ stage n'ugbu a na-aka anọ nwunye di ya nụtara abịa kọọ nwa nga ya na nwanne ya nwaanyị nụtara ajụ ihe kọọ ya ihe a kọrọ ya ebuga nwatakịrị ụlọọgwụ na-awuo ndụ ya okwu ahụ efebaga chairman n'obodo ha na ntị ya sị na ya chọrọ ịhụ nwaanyị ahụ na nwa ahụ na ya akọ anya gbam galugbe na ya hụ na that woman na di ya ya ka akụrụ ekwe obodo chairman na-agbawa ya sị na kedu ebe nwa nwanne ya nwaanyị nọ ya sị na oji ahụ nọ n'ụlọ ọgwụ asị onye oji ahụ na-asọ ọkụrụ nwa ahụ ajụ ihe ọ gịnị kpatara ọ ga-eji akọ nwa ahụ ya nke ga-ebu ya gawa ụlọ ọgwụ ya sị na ọwụ isi ike na ọ na-anụ ntị the chairman agbawa ya sị kedu ebe nne mụrụ nwa ahụ na kedu ebe nne na nna ya nọ ya sị na ọ nwanne ya nwaanyị ka e toro ya na di ebi Mina ya sị oke ha bi Mina ọ wee far place from here na ọ dị far from here ya kpatara because anya nne na nna ya eruga ya kpata ojichi igbu nwa nwanne ya nwaanyị ọbara ya na ya achọghị ịma ihe ya na di ya ga-eme na ya send ya for nwanne ya nwaanyị na ya chọrọ ịhụ ya na dis obodo ma ọwụ ya ewere nwa ahụ ọkwa ahụ ga ihe mega n'ịntanetị ugbu ene ndị kpaga ụmụaka kpakpo agwa ọjọọ na ọ ga-agba n'ịntanetị na ọ ga-ere n'ịntanetị na ya ga-ewere nwa na hand ya over to police na o jie nne mụrụ nwa ahụ na ya chọrọ ịhụ ya taa na echi ihe nyere na 3 days that woman wụchachi ebe a na ya chọrọ ihe ọ ga-eme agwa ya ga-convince ya ọ ga-eji abịa na ya chọrọ ịhụ the woman obodo na-agba n'aka onye ọbụla na-eti a na-akwa ha ụzọ a na-aba ihe na-egbucha anyị si na nwaanyị a na ọwụ enyi ya nwaanyị ọ ya ka the next day ya ruru just 3 days after amandetere ha gwa ha na achọrọ ịhụ nne na nna dị young girl nne na nna ya wụchachikwana because enweghị onye ga-agwa ihe rutere na nwa ya emechi ọnụ ọ kpọla na nwanne ya nwaanyị jụọ sọ gịnị ya sọ maka nwa ya na ya nọ but mgbe ọ bịagodoro ọ chọghị ikwu ihe mere na nwata nwaanyị sọfọ ọnụ na nwa ya ṅaa na moto were oso were ije lachatata na village ha rutezie na ele nwa ya gwa sọ n'ụlọ ọgwụ aga ya nwa ya gaa n'ụlọ ọgwụ na-eti n'ebe anya nwatakịrị ekpuchichana ya na amagburu ya onwe nwaanyị n'ebe ọ ya ka chairman ha sị na ya chọrọ ịhụ the woman mụrụ nwa the woman agaga hụ chairman akpọ ha meeting si na agwa otu onye hụrụ na ọwa eke na enwe ihe mere nwa ha na village a soro keta oke bụ na ha hụ eziokwu ha ekwu akpọla meeting nụtara onye enyi ya nwaanyị nọ nwunye di ya na di ya nọ present nwanne ya nwaanyị shikwere Mina lo very nice lady very fine beautiful lady obodo ha kọ ya na ya nwanne nọkwa present chairman obodo ha jụọ eso gịnị ka o jiri kpọrọ nwa ya kpọga nwanne ya nwaanyị ọ na ọ gaghị emeli ihe nọ na nwa ahụ ka ọ wụ ihe nwanne na-emere nwanne ọ gwawa ya sị na ya dị ekwu otu task na ya nwa ga-azụli nwe na ọwụ naanị nwa ahụ ka ya mụrụ na nwa ahụ na oge nta na because nwanne ya nwaanyị n'ugbo ene mgbe mma ha na mpa ha nwụrụ n'ike na ọ ya nwa mere ha ọ gakwala secondary school na ọ ya na ya mere ihe niile nwanne na-emere nwanne na ọ na-aka ya ka ọ nọ hụ nwata nwokorobịa n'ugbo ene sọ ya gara ọ ga-awụ ya na ọ ga-awụ ya ịhụnanya ebulie ya nye ha sọpọtụ niile ha nidiri ọ ya na ha alụọla today biri ọ bịa n'ụlọ ya gwa sị na ya adịla ime na ya biko ya nidiri nwa ya chọrọ nwa ya ga-atrọst na ya kpee ya nwa ya ke ntakịrị biko ka ya na ya abụọ nọ na ọ wụ otu o si kpọrọ nwa ka e were kelekwe na ihe ọma o mere na ọ wụ otu o si kpọrọ nwa ya na ya nọmina ya dadi ya nọmina na ọ gịnị ka nwa ya jụwazie nwanne ya nwaanyị sọ gịnị ka nwa ya ụbara ya jide like this kedu ihe mere gasị na ọwa iwe ọ transfer ebe nwa ya na ọ gịnị enweghị ihe ọjọọ ya mere enyi ya nwaanyị hụkwara nwunye di ya budo ihu n'ala na ọwa aka ọ na-ekwensu chairman ajụwasị ele ote dị mmadụ asị na o nwetala onwe ihe mere ụmụaka na a ga-edischarge ya that day ya so oke na asị bịachi na ya kpọtara ya nwa ahụ ka ya ji anya ahụ
before na conclude on what to do. Oya ka discharge nwatakịrị akpakọli ihe mkpụrụ nwa nọ ntara gawa na ke chairman. Rute dia, the woman na-ebe, nne m the young girl na-ebe. The man ajụwa this girl, so gịnị ka o mere ntị eji ekọ yo dịka ihe na ọkọrọ ya. Ụnọ mana nwatakịrị hụ nne ọnụ eshie ike. Nwa sị na anaghị ekwu okwu hụ nne amara ma ọ na-ekwu okwu ma ọ naghị ekwu okwu. Ọ gịnị ka nwatakịrị mere? Nwanyị mba no, this is where the story gets interesting. Egweja obere nwa na yizi nọrọ n'aka mmanya ọ hụ na nne ya gbahọ n'aka na nkịta ha na-apụ every night ga-ebute azụ na ke mọmị nọ na-ere azụ ga-ebute azụ o bute kembụ anti ya ha nata ya na denwe ha ga-eje eshi anapụkwana nkịta ahụ nọ n'azụ ya laghachi ga-ebute ezi ọzọ n'ihi na nkịta ahụ mụrụ nwa na ọ na-aga n'aka ebe nwaanyị mere azụ ga-eburu azụ ya mgbe ụfọdụ ọ ga-ebute ụzọ azụ abụọ before ha asị ya oge ọzọ enwere ike igide ha ewekpo ya na cage ọ ga-aga ha. The last one o buteziri ya ka ọ ga-erizi azụ ya na ụmụ ya, mana the first two na ọ ga-edenwe ya na ọya ha na-eji eshi iri everyday iri ya kwụbie n'obodo asị yes na nkịta ha Jimmy ha na ọ mụrụ nwa ọhụrụ na ọ mụrụ ụmụ 7 na a na-enye eri ọwụ n'ime abalị a ga-ebuwa azụ nwaanyị mere ebulata ebute mbọfọ ebute ya ha ntị ya nata ya na na-edewe ọ natakwana ya na-edewe nkịta were ha agụrụ laghachi ga-ebute ha ọzọ ọ nata ha ole ha etole ya ga-ebute ha ọzọ ka atọzi ọ hapụziri na ọwote nkịta na-acha ga-ebu azụ everyday ruo nke o gburu ka ikpeazụ ọ ga-ebute ewi amịrị amị bute mmadụ antị ya ṅụọ nkịta na o butere ezigbo anụ rịrịa nkịta anụ tara aka n'isi na o butere ezigbo anụ were anụ ọnụ ntara ga mega ha na ọkụ gwesi ya werezie nkịta ahụ ga-etige na keji ya were nkịta tinye na keji ya mahụ na ya agbachihụ keji agbachi nkịta ahụ apụta bịa ebughara ha iwe nụ ntara gaga taa na ọhịa o jiri kọọ ya ihe na ugbo ene ọkụrụ ya na-akwọ mmemme ya ebilite na-eleghe nwatakịrị koga azụ nke onye a na-ekwu okwu ya ma ewi ike ya na-ele enyi ya nwaanyị sọjestịrị na ya chọọ tenant ya nọ n'ihu ya hụ ya maka nkịta ya bịa eburu azụ ya ebutegere ya jụọ sị lepụta ebe nkịta si apataga. The girl asị na ọ na-eshi okpuru gate na okpuru gate ahụ ga-aba nkịta ha na nkịta na mmakpa onye ọbụla sị yes na okpuru gate ahụ dị open na ọ ga-abado mmadụ sef ma ọ fọzikwa nkịta ya ewere aka gbanye n'isi otiti na-arụ yes na tenant ya denwere n'ụlọ suggest ya na ọwụ ya ezughi ya oshi na ya chọọ ya na enye quick notice wale nkịta denwere n'ụlọ na-eburu azụ ya ebutere ya na ezinụlọ na-eriri iwe ọkpọ onwe ya enyi ya nwaanyị na nwatakịrị ya gwaga eso leji anya kwa nwa n'ugbo gbaga ya shịsha na ọhụnote ụwa na-adị ihe ọjọọ adịghị mma gaa na ka chairman ha dị n'ogbe na ya la agaghị echekie losses ya nwere n'azụ ya kemgbe eji mee biznes chekie ya calculate ya ego elu zuge na ugboro ole ya etugo azụ ya ma ego elu ya zụrụ ewu ya chekie ihe niile gbasara azụ ya etugo calculate ya bịa tụnyere m figure weta the bill na nwaanyị a ga-akwụ ya then na si chekie 3 years ahụ this young girl nọ n'ụlọ ya ọ na-edige ihe school so gaa n'ezigbo school mara ego ole ha kwụga ụgwọ school ha wụ na si chekie ya for the whole 3 years ahụ na ọ ga-calculate na ọ ga-ewepụta ngalugbo ya na ọ ihe nyere nọ naanị 1 week na ọ ga-ewere that money pịakọ ya na ọ ego nwa ahụ rụtara a young girl like this ọ ga-agoji na-eme ihe niile school edige ihe ebe gị na nne baged na ị ga-edige nwa ya school ọwụ na nne na nna ya gaghị edili school gị kporo nwa ha bịa kpoo ya ishi nwanne ga mega nwanne gị na-emege onye ama kporo ọbara ṅụ na si cheki 3 years ahụ nwa na-aga school cheki ego ụgwọ for the whole of the terms so calculate ya na ya ka ọ ga-eje settle nwa ahụ na ọ ga-akwụ ya ụgwọ ọrụ tara ga-awụ 2 then 3 na ndị obodo emechaa mara ihe a ga-eri ya kwụtara ihe a hapụ imekwe iripit onwe ya ọzọ na ha na-ahụ ihe a na Facebook na ha agaghị entertain this level of wickedness na ha obodo ha agaghị trend for this nonsense reason no ihe a conclude onye ọbụla si yes o ruo the next day di ya gaga gwawa the chairman na biko na ya eweli iwe na ya gbaghara
may you understand the man say when here ka gbaghara na ya nwa ji nwanyị na ọ nọ ebe ahụ mmadụ ibe na-eme obere nwa adult onye kpọrọ nwunye na-eme obere nwa ga-eto eto nwa ewu ga-anwụ ogeru n'ikenga o mechie ọnụ n'ọwa hụ bebe mmadụ ụmụnne abụọ na-alụ onye ọzọ abịa egboo ha ọ because nwatakịrị relate to him ọ o ji mechie ọnụ dị entertained na ya wele ihe ya gwere ọgwụwazie chairman das na enwe skuul ha gara aga cheki n'ụgwọ skuul na ọwụ ha hapụga nga ahụ na ọwụ 30,000 the man na-asị ya na skuul mmiri ọkụ na ya ga-ege cheki skuul ebe a na-akwa ezigbo skuul fee skuul na-eme ọfụma na ọwụ ihe ni ha skuul ka ya na-ekwu okwu ya agawa achọtazie skuul ụgwọ skuul ha wụ 80,000 anụrụ nga calculate ya the man na-ewere the money kwụọ ole ha anya na azụ ya kwụọ then bịa meetizie na nwunye ebe meetizie esi ya biko na ihe mere ha ebere gbaghara ha na ihe biko na ya gbaghara ha na ihe biko na ya gbaghara kwere maka nwunye na ha arịọgidere ya gwa asị mba na ebugidere azụ ya na ihe efuge ya nwa afugere na 1.2 million na o tele egburu azụ according to nwa nwanne ya nwaanyị ọsọ o tele every night ọ azụ ka ya na-eji shiri na ọnwa ihe azụ na-ada na ndị ihe na-ebu ndị ka ukwu bugebuo ma ewi plus other things nkata ya na-ebu even enwere isi ya lọtara ite ofe ya ahụ wohie ya ihe niile ya etugetuge ya dị shọt ya etugetuge ọ wụzi n'aka ha ka ya echekarịkwa n'azụ ya na ọwụ nkịta ya na according to nwa ha okpọ na-akpa agwa ọjọọ na eziokwu agbara nele ihe ọ si emegbu na ya fe aka n'ụkwụ na ọ ma na ọ na-ebu azụ ya nkịta ya na-abịa ebutere azụ ya na-eri agba mbụrụzụ butekwuo ya ma ewi mana ya ewi ya tara ya bịa kosara ya sị enyi mmadụ ọ na-achọ ịkwagara onye aka ya dị ọcha ya chọọ dị gị bikọs ọ gara na shedi ya ga-ere ga eze so kwego ọnụ tamis ebe dịga ya na dịga na-arụ dị ile dị na-arụ mma ka ya chọọ ya ma ewi ya tara ya tara egbe ewi ya tajiricha ya na ezinụlọ ya ọkwụwa esi mba na ọkwa ha tara na nkịta buru ya tara ya si yes ọkwa ihe butere ejiri gbuo nwatakịrị ilu Chineke nwere otu na-eshi eme ihe atọpụta onye ọjọọ eji n'ihi na ọ bụrụ na ọ wụghị ewu ya nkịta buru ga-eme ga-egwe nwatakịrị wekpuo nkịta na keji ya ewekpuo Chineke na-emeghe keji bikos a ga-eshi n'akụkọ ewi wee kọọ ihe mere na ọ gara wa nọdatin nwa ọ na-ekwute n'ihi gịnị ọ wụghị ihe bidoro okwu Chineke mere ka ọ wara n'ewi ga-emepe ya anya ahụ na ọwụtụ nkịta ya na-eshabi ebute azụ biznes ya ọ ma na di ya nwụna ka di ya rụ ndụ ha mere ọfụma na biznes ya amaghị anya ya ihe shọkọt ya anwụpụ ya agbagharị eshi azụ ndụ eshi mkparakụ ọ bịazie nkịta bịa na-ebe buteziere ya azụ ya na-eri agba mbụrụzụ nwezie mind si ya gaghị akwitie tenant ya aka ya dị ọcha na enweghị dị ka gbaghara m n'ime na ego na 1.2 million naira na 1 naira na hapụ na o tere ha ebuwere azụ na o tere every night nwatakịrị sị every night one thing with nkịta ụmụ anụmanụ ndị ahụ ha tụpụghala ebe ha na-aga enweta ihe arụ ha mma ha na-eri ha agaghị akọ oko ebe ahụ every night imagine every night azụ ya na-ere 3,000 4,000 every night ebutere 3 times ya for 30 days for how long tiri nkịta ya kemgbe asọ nwere nkịta ya bewere for 3 years because o nwere nkịta ha before nwa ha bịa n'ụlọ na o nwere ike nkịta ha ebuwela azụ ya before nwa ha bịa every night nwatakịrị sị every night nkịta bịa ebute azụ ya abụọ atọ o bute ka mbụ nara na ebute ka abụọ nara na ka atọ sọsọ hapụrụ ya gbachie keji ka ọ hapụ ego ka nwa ya hapụ ya ma because ọ ma na ebe esi ebuga azụ ahụ buru ibu file na ya ga ama na ya ma onyekwana ka ya ga-ajụ ha ruo ole mana mmụọ ya na-agwa ya na tenant ya na ọ dị innocent na ọkwa ahụ n'ote Chineke na-eshi atụpụta onye ọjọọ na ha ga-akwụ ya ụgwọ na 1 naira ga-abụ a na-arịọ di ya na-arịọ nwunye enyi ya nwaanyị ụgwọrụ nwunye di ya na-arịọ si ya biko na ya gbaghara na ọwa ebe aka okwu nọ na mgboro akụkọ na ogbo tụwara unu ọ bụrụ na gịnị ka ị ga-eme enwekwara limit to ihe mmadụ nwere ike ime mmadụ ibe nwaanyị eburu ewi taa ọsọ nkịta buru ewi ya hụrụ ewi ya nkịta butere ewi ka ọ taa ya meghekwara ya n'ọkụ ebe ya na-amịkpo na ihe amịkpo ya meghe ya n'ọkụ ọ na-ata ma Chineke mebere ewi nkịta butere ewi sọ kele agalala ha Chineke meghere keji abịa buru ha ewi ya nakpo ha n'ime keji ga-ata ihe ya gazi igbu nwa ọhụrụ ewi n'ọzọ ma egelere gị ewi ya nwoke because of that simple mistake that girl ya chi igbu ebuga ya ụlọ ọgwụ gwazie ihe ga-eme ma ọ na ọ ya ji ego ezu ewi ahụ akwa nwa ahụ ọ na ala ili ka ebu ya gaga ọkụ na ote ndị mmadụ na-eshi akpa obi ọ sị nwe nnọọ unu ga-agwa
na gị kpachapụ anya ṅụ ịnụngalugbo iji obi ebo mmadụ ihe na-eme gị na-ele anya ma ọ ga-awụ onye ma ọ ga-awụ ya na ọ ga-awụ ya no mgbe ụfọdụ ihe na-eyi ihe mana ọ wụghị ya ọ bụrụ na mmadụ ga-eyi ibe ya anwe ihe a na-akpọ coincidence o nwere ike mee che na ihe ọwụwụ mana ọ wụghị ihe ọwụwụ tenant ya na o wee busy person ọkọta gawere onwe business ya lọta ya lakpuru onwe dị week lakpuru because ọ na-agbagharị too much ọ wee business woman ọ dị industrious dị hard working ya etighe ha onye kwekwe n'ụlọ ọ na-eme ka ya bịa elewe anya na this lady na ọ ya wabururu ewi ya ga-ata ọkụ nọhụ ote mmadụ echiche mmadụ biko ejikwala obi ebo mmadụ ihe ma ijide ha red handed ihe yiri ihe nwere ike mee gị ga-alọchiwa onye aka ya dị ọcha and ọ nwoke lọchi onye aka ya dị ọcha oke ibu ebubo na-eme ndị mmadụ na-eji enwe problem ibe gị ibe bụ onye dị innocent gaa mana ọ dị innocent gị buru n'obi gị ga direct gị strike ya gị confront akpa aka n'ọnụ gị sọ na na ngana anything can happen ma ọ na-eji hụ n'aka dị sure biko agakwala ịbọ ụwa anyị nọ n'ime onye ọbụla na-eme ihe ọjọọ na anwa na ihe ahụ ọ na-eme adịghị mma because egidebe ya efilie na ihe ahụ ọ na-eme kwesịrị ịwụ ebi ya ga-emegide isi ekpuru ya dị ọcha otu ụbọchị kọp ya ga-eju iko ya ga-eju na-awụ n'ala ka na imagine ihe nwa ọhụrụ gabigara n'aka onye okpara ntie not just ntie the same woman nne ha na nna ha nwere ihe take care of ha ọ bịa kpọrọ nwa ahụ n'ọnọdụ ka eji wee kelee na ihe o mere ya because mina awụhụ ya na awụhụ the same area nwaanyị relax ya dị comfortable na ya emetere nwanne ya ọfụma ọ gịnị ka ọ ga-eji obi ya abụọ iledo ma nwa ya ọ dịkwa ndụ ma nwụrụ anwụ ya kpụrụzie ụbara ya lọtazie ishi ya ọnụ n'ala were azụ nkịta zutere n'oshi ohi ya na ezinụlọ ya rige echi ugbo ụmụ ya wuo ndị oshi asị ya nụkwa no nwaanyị isi ekpe azụ o ji amaneji azụ ụmụ ya nkịta nna ga-ebute ya were azụ ụmụ ke nkịta ga-ezute ihe a ga-eji enye mmadụ nri ọkụ ụnụ hụ ote some people na-eji counter foundation ụmụ ha mee ụmụ ha like this hard useless ama na-ajụsị onye mere ụmụnne m ọhịa ọsọ otu o si bute ka m si bịa gbotowara ụnụ enwere nọhịa ụnụ ga-agwe ụnụ kwe ọ sị na nwa ya ga-akwụ ya ụgwọ na ole si ya ga-ahụ mmadụ ole na ole ma ụnụ ga-agwa convince ya why ya ga-eji reduce aka na that amount n'ụnụ ụmụnne m ọngọ ha na m n'ọnụ udo dịrị ụnụ